All your lives on the beat. Orneze Migbo abịa m ka si abịa o na no na buchi Nonso Ogidi Anam egwu a ka nje ya nwoke obi ọcha ya ka nje ya nwaanyị obi ọcha na abi not no boys ai si nwoke na nwaanyị gbali egwu a maka na aka ọlụ na-edu ya egwu a bụ egwu anyị na-agwụrụ Onwa Neti na Toki ndị Chimele eze na nwa maka na ọha kpara na egwu a abịa nwere egwu a naanị nwoke na nwaanyị obi ọcha si nwoke na nwaanyị agbali egwu a na abịa nọdụ n'ụbọchị oyo ijes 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 ndị ọma na-etinu na Tokyo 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 n'eze mgbe obodo biela mụ na-agụ egwu igiligiela mụ na-agụ egwu mwo egwu na-agwụlala mgbara ndị Onwa na-eti ijeli Toki ibute ga-ebute ime stabi Toki maka mụ ji ibi egwu ijeli Toki ibute ga ndị Onwa na-eti ogbu obodo m Olise na mgbagworo na mmanwụ egwu ejila alụsi egwu ọyaza na mụ kenele agwa mmadụ ka dị ije obodo ndị Onwa na-eti ijeli Toki ibute ga-ebute n'eze na mụ kpọlọwa ebele ka mụ ji bịa n'isi n'ọya adịla ma mma egwe nwoke na nwanne nụ mmadụ ka ji iche eze ndị Onwa na-eti ijeli Toki ibute ga-ebute ọdọba gbọrọ m mbie ọsị mụ mmụ ji ejelibe egwu nọ eze na mụ kenele babụ ndị ọkwọ na n'ugbo obodo mụ eze na mụ kpọrọ ha ndị Onwa na-eti egwe ijeli Toki igwe bute ga-ebute mgbe obodo m ihe gwa m onye ji ibi egwu onye omezọkwa ndị akpọrọ m ya bụ onye ọma na Meke nwosu oro ndị akpọrọ m onye ọma na Toki odogwu n'isi ala mba anọ nwa mụrụ bebe na ala ọka oliego n'uko ego bawa odogwu n'isi ala mbale nwa mụrụ bebe wachimeleze n'ikolobia ndị Onwa na-eti na mụ eze na mụ kelele
odogwu n'isi ala mba na nwa mụrụ ugbo ebe odogwu ego nwetala ịtọ ka ibute ego ebute ọka nwa Istanbul anyị ekele na-ejeni ọnwụ ya na-eti Nnameka Nwachimalaze na nwa ewe ọza na mụ kpọlị ya nwa Nnameka Nwesu CEO Nwachimalaze na nwa mmadụ kere ide obodo CEO Isano What Connection Nigeria Limited aka Toti million mana n'ọka million mana Istanbul na Turkey Nnameka Nwesu Nwachimalaze na nwa million mana Turkey mmadụ kere ihe obodo wero ndị akpọrọ m wa bụ ndị nwa na-eti onye ze na mụ kenele awa mmadụ kere iche eze onye mmadụ Nnameka Nwesu ego ọ ga-ala nwere obi oche eze na mụ kenele ọ million mana Turkey ọka nwa Istanbul nwale gị nwale mmadụ waza na mụ kpọlị ya ọ ga-ala nwere ibe akwa mmadụ kere iche eze onye nna na mụ kenele Nnameka Nwesu wasi mụ kene ya bụ ezi na mụlya na ego ya nna na mụ kenele ọsị mụ kere ezi babịa ọnwụ ịbaligbo ya bụ Okechu Nwesu Nnameka Nwesu ọsị mụ kere ezi babịa Okechu Nwesu abụ ọma maka na ọnwụ ịbalị babịa mana agbakwasị Nnameka Nwesu na jiri obi na bụ nwa ya akwanye mụlị ya n'eze na mụ keneli onye mmadụ Nnameka Nwesu odogwu Nwachimalaze n'ikolobịa pe nwa na-eti ọka nwa na-atọ ọkụ nwanne m wasi mụ kana jiri onye Nwesu na bụ nne mụlya na ego jiri onye Nwesu bịa ruo ezinye na mụ keneli nwanyị film dababa bụrụ Nnameka Nwesu eze na mụ keneli onye nwa Istanbul Turkey ebe ọ dị ibute ga-ebute egwe nela na mụ kpọlị ya ọ ga-ala nwere ibe ọ bụ ndị nwa na-eti gbuo obodo m Nnameka Nwesu wasi mụ kene Chiwedu Nwesu awa mmadụ kere ide obodo onye eze na mụ keneli Nnameka Nwesu wasi mụ kene Chiwedu Nwesu nwanne onye egbuchie ya bụ ezi ada nne ya Nnameka Nwesu ọkọwa gbala akụ n'ikolobịa onye nna na mụ bịala ibe yi Nwachimalaze na nwa igwe ego na Turkey ọka nwa Istanbul ọ ga-ala nwere ogbu bịa n'uwe ego onye nna na mụ keneli Nnameka Nwesu ọsị mụ kene tụrụ nso ya bụ ezi nwanne nwanyị tụrụ nso Nwesu Nnameka si mụ kenu Nnameka Nwesu ọsị mụ kene ezi nwanne nwanyị ya bụ tụrụ nso Nwesu Nnameka eze na mụ keneli ya bụ onye ọgbata oti Nnameka Nwesu odogwu ọ ga-ala nwere obi oche
ndị megwu kwalite ego onye ọzọ na mojali ya ọgala nwelibe onye matoti ọka nwabalapụ n'ikolobịa odogwu Istanbul Turkey ebe ọ dị ibute ego ebute babụ ndị nwawa na-eti ego arochibuo egbe ọ na-emeke egwu ọmatoti na mụkpọli ya nwabalapụ n'ikolobịa ọgala nwere ogwere m keneli onye mmezi ọmọgọ nwanne wọ́n mẹ́kẹ́ wọ́sù ẹni mọ́ ọgbọ́sí náà mẹ́kẹ́ yẹgbẹ́ mú mọ́tò kan bá wá ọ̀gá láwọn ẹlẹ́wẹ́ lókù onye ẹsẹ̀ n'egwu pọ̀lẹ́ ya ọ̀gá láwọn ẹlẹ́wẹ́ báwo ndị ọnwa wá na-eti ego ọnwa tó dị na mụ pọ̀lẹ́ ya wọ́n mẹ́kẹ́ wọ́sù kẹsẹ̀ mú kẹ́nẹ́ yàbọ̀ amalachi wọ́sù aja na mụ kpalịa amalachi wosu bịa nuwe ọ bụ ndị nwawa na-eti ego ọza na mụ kenele ọgwa mmadụ kedi ichi eze ọ ga-ala nweliwe onye ọmatụ oti bịa nuwe ọza na mụ kpali odogwu toti bịa nuwe ọza na mụ kenele wadabeke wosu igwe ogo na Istanbul Turkey ebe ọ dị ibute ga-ebute bọsị m ka na ezi nne nwesu ezi nne mekelu n'ugbo ya bụ ezi nne nwesu ezi nne mekelu n'ugbo bụ ndị edibili obodo ọ na-emeke nwesu ya bụ oke nwata oti nwa ọgbalapụ n'ikolobịa onye eze na-egwu kpọle ya ndị ọmaba na-etinu na Tokyo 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 wala meke wosu wosi mu kana uche na wosu uche na mekelu baka na meke wosu na bodo kpala kulo temunie baka na nwana onye guchie wala meke wosu oka nwa na Toki odogwu Istanbul odogwu ego ọgala nwere obi oche namaka gbogbo ebe yebelegwu ego yomezo moko chuo yomezo moko egwe awọ mmadụ keji ichi eze ọ na-emeke wosi m kana otu ọ sọrọ chi wosu ọnwụ belala n'ike egbe ozu o toro si nwesu ọ na-emeke na bakwa nwanne nwanyị ọnwụ belala ya okwu na-agwazi na meke nkiji n'obi na ọ bụ chi nwetara ajụ uwe wegolue aza na mụ kpọlịa ọ na-emeke nwesu ọmọtụ igwe ego n'Istanbul odogwu ego ọ ga-ala nwere obi oche ọnwa gị na-eti nwa melọgọ mmọnwụ ego ọ ga-ala nwere iwe n'aza na mụ keneli odogwu ọ na-emeke wosu osimuka na 12 ka wosu ụmụnne ya ọnwụ banala n'ike odogwu na-agbakwa ụmụnne ya ewe ọnwụ banala n'ike wee yele agwalile gboo mụ ewe iyele ti egwu ọgbọgbọ mmanwụ
nuwo lele bona meka wosu nwanle iko ngiji dobi ayegbu ogu jebe chuwu enu ya ka nwa dogo ya za na mu kwalia oyo ma to di bianu e ogo wari Istanbul odogwu ogo nwa na Turkey onye nwere gị nwale mmadụ aza na mu keneli wala meka wosu wasimu kana ndio sio yeye wasimu kana ndio ya wande wanja ya wawole nenu wa awa mmadụ keji ile obodo kaije kene onye kachi nwibe onye nwasigo ọnwasi global wachi malaza na nwe odowuri Istanbul na Turkey onye nwasilimo isi abọ ncha mbeke na-eyi nyeza na mụ keneli ọwọ mmadụ kere ichi eze arọbiragụm tiegwu mmụọ mmanwụ egwu eze na-egwu kpọrọ m gwawa isi abọ ncha na muleri oti machine amako meli muwewe ise boncha na mu keneli oyo waligi mwale madu oke nwa muleri ise aboncha oti machine amako odowru Istanbul Turkey oliego nukego kele ya wonyome barista Chinedu iwora na mu kenelia beswe group odogwe onyala na mu kenelia omekannia nehime mbano Imo State barista Chinedu iwora na mu kenelia wachi meleze ni Colombia nana na mu keneli barista Chinedu iwora ni na ayekene aije kene ya bonya ma Lord Martins Onwa waka wana Turkey igwe ego na Cambodia Lord Martins odogwu ego n'eze na mu kenelio igwe ego na Cambodia Lord Martins odogwu onye eze negwu kpọle ya ya bụ Onwa wachi beleze na nwa dogwura Cambodia Lord Martins onye nla negwu keneli mmadụ kenyi ije fodo ego eze na mụ jale adibe na meke jekwu ya nyonwa baretie babu ndị nna bele egwu alụsi egwu negwu male maru arochi muwe egwu mmadụ kenyi ije fodo onye mmadụ meke wosu oro nya kpọlụ m mbụlụ egwu bịa eze na m kenelia onye ọma na Turkey wona meke wosu ego ya na ala m kenelia ya bụ ọka nwa n'isi ala mba nọ wabụlụ bebe ọka nwa na nwoke igwe ego na Turkey
odogwu n'Istanbul onye eze na mụ keneli ọ na-emeka wosu ego ọ ga-ala nwere obi oche ọka nwa isi ala mba anọ ma a mụrụ bebe n'ala ọka anyị ekene anyị ji ekene ombe mgbe ji na Tọki ya bụ ọ ga-ala nwere ibe ombe mgbe ji odegwu Blessing n'Ọhaji Imo steeti mmemgbe oji na-egwu kpọlị ya ọ bụ ndị nwa ọma na-etinye ọ gaala nweleba mmadụ ka eji isi eze ka anyị jee kene chiedu ọrụ ọrụ odogwu eke ebi anụ kpakala igbo na mụ kenelia eke kpakala nwoke nwa na orifite odogwu ego eze na-egwu kpọlịa agwa mmadụ ka eji chi eze kpakala eze na mụ keneli babụ ndị nwawa na-eti omume obodo m Odijeli Tọki bute ebute egbe wọda meke wosu wọrọ nya akpọrọ m masị m ji apịali egwu ọ gaala weleba onye ọma toti odegwe na maka eze na mụ kenele wọda meke wosu ngesi mụ kene ụzọchukwu ọnụ ọrịa ọkụudo mmeke na-eyi ụzọchukwu ọnụ ọrịa bịa n'uwe ego ọkụudo mmeke na-eyi n'eze na mụ kenele ọ bụ ndị nwa nwa na-eti omu obodo mgbo nwanne emeka wosu igiliga ego ọ gaala nwanne emeka wosu igiliga ego ọ gaala Bilamara Tọki bio na mekenwo wati bale so dogwu ego Bilamara Tọki bia n'ụlọọrụ ijele dike ọgala nwere ogwu alụlọọrụ ijele ọ na-emeka wosu bịa na agwa nlegwu onye wegwu ego ebe ya emewe ya egwu chibe onye nwere ike nwere mmadụ ọ ga-ala nwere obi ọcha ndo ije gbakpala akụ n'ikolobia oke onye isagbulu odogbuo ọ ga-ala weleba ọgwọ mmadụ ga-eji chi eze ọ ga-ala weleba n'amaka eze na-egwu kpọlịa ọ na-emeka nwosu ọ sị m kene onyema o nwere ụzọ ya bụ echi mee ejim Istanbul onye mana mụ kpọlịa enwere gị nwere mmadụ ihe dibili obodo onye ma mmadụ ka dị iche eze o nwere ụzọ na mụ keneli ọ bụ ju emeka nwosu na-asị mụ kenu nuwo n'eze na ihe kpọlịa anyị ji ekene ya esi Igbo na Tọki ya esi Igbo na Tọki eselilus osta ya esi Igbo na mụ keneli ọ bụ Chukwuemeka wosu dasị mụ kenu nuwo ọ ga-ala weliwe oke nwa na Tọki oruru Istanbul Tọki ezomọkọ ka anyị jee kene Zion odogwu ego ọ bụ ndị nwa nwa na-eti Zion odogwu ego ọ gaala odogwu Imo steeti n'eze na mụ kenelie
chairman na Turkey na Istanbul onye ọzọ na mụ kenele ndị ọnwa na-etinu na Tokyo ndị ọnwa na-etinu na Tokyo ọ na-emeka nwa osu ego ndị ọnwa na-etinu na Tokyo n'egwu akali ga-egwu mmadụ bụ odogwu ndị ọnwa na-etinu na Tokyo nwachibeleze na nwa nna mekenu ndị ọnwa na-etinu na Tokyo nwanna meke nwa osu ego ọ gaala ndị ọnwa na-etinu na Tokyo oke nwa na Istanbul odogwu ego ịmali ndị ọnwa na-etinu na Tokyo n'eze na mụ kenele egwe nnọọ ndị ọnwa na-etinu ọ nna meke nwa osu Istanbul odogwe ọ na-emeke bilemọdụ Istanbul na mụ keneli onye ọma toti na mụ keneli gbachibelaze na nwe onye na mụ keneli anyị jee kene ya bụ onye ọma perisi odogwu ya menwa bụ President Nigeria Community na Turkey degwe onye eze na mụ kenelie gbagbala akụ n'ikolobia ọ na-emeke nwesu dasị m keneyi onye na mụ kenelie miliọma na Turkey nwoke Istanbul odogwu ego na meke igbo nwanne akpọrọ mụ dịka na ibulu ubi ego na mụ kenelie ya bụ onye onwe ya na-eti ọnwa anyụ gbagbala n'ikolobia ọ ga-ala nwere igbo dogwu deze na mụ kenelie onye melike eji egwu onye ikolobia ka egwe mmiri menuo dogwu deze na mụ kenelie n'ogbe na-emeka nwa osu n'ije gbagbala na nwe ije kene kankaro odowun Istanbul onye nwa CEO believe and issue pa naza na ye kpọle ya wanda meke wosu dasi mụ kerunu dedi bili obodo onye zuru kwa na-emelu ọ na-abịarịarụọ ọ na-emeka nwesu ego ọ ga-ala nwere obi oche ọsịmụkene ịmasị global ka nkeneli ya ọra na eze niile na-alụ ọrụ n'ịmasị global ma nwoke ma nwaanyị ife a na-eme na jisi ike na onye adịlị nwoke mma onye adịlị nwaanyị mma na abịa n'ọdị n'ụbọchị ịgba isi agbọcha na mụ keneli ọka nwana mụleri isi agbọcha mmadụ ka eji ije obodo aka nwala ọgọ meli ibe ijelegwe isi agbọcha odogwuo ọgala weliwe nwabulumechi na ibu ya mmọnwụ ọgala weliwe n'ọnwa nwara etinye oyi ejebe ọ bụ na meke enwe otu otu na mụ kenelie ọrụ onye akpọrọ m onye ọma otu otu bịa nụ ọ ga-ala nwere ọbụla mụ kenelie dogbu onye eze na mụ kpọle ya ọ dị na meke gbachịgbala akụ n'ikolobia aza na anyị keneli ego na maka mmadụ kere ichi eze odowun Istanbul nwoke nwa na Turkey
ọgala nwere ogbu bịa n'uwe ibu mmọnwụ ọ na-abịaka nwesu onye ọnwa CEO Istanu World Collection Nigeria Limited na-eze na-egwu keneli onye nwere gị nwere mmadụ onye ọma na meke ndị ọnwa na-etinu geri bido obodo kaligo ndị ọnwa na-etinu ọ na-emeke igwe ego ọgala ndị ọnwa na-etinu nwachimelaze na nwa na mmekeneyi ndị ọnwa na-etinu ọgala nwere obi ọcha na mmekeneyi ndị ọnwa na-etinu aka nwere ọgọ meli mụ na mmekeneyi ndị ọnwa na-etinu onye eze na mụ keneli odogwuo ndị ọnwa na-etinu ọ na-emeke nwosuo mmekeneyi ndị ọnwa na-etinu n'ogwu eze ọma ga-egwere anụwo ọnwa na-etinu nwachibelaze na ikolobịa mmekeneyi ndị ọnwa na-etinu bịanwa na-etio na Tokyo ọnwa na-etinu ọ dịgbala akụ na nwanụ mmekeneyi ndị ọnwa na-etinu dewuru ịsa gburu odogwo mmekeneyi ọnwa na-etinu dọma nna meke ọgala nwelira ọnwa na-etinu nwachibelaze bịa nuwo mmekeneyi ndị ọnwa na-etinu n'eze na mụ kenelia odogwuo ọnwa na-etinu ọgala nwere ogbu bịa nuwo mmekeneyi ndị ọnwa na-etinu n'eze na anyị kenelia odogwu ndị ọnwa na-etinu anyị na-ana anyị na-abịa nuwo na meke obodo ọnwa na-etinu ọgala nwere jọcha ke nwa Istanbul ọgala nwelira ọnwa na-etinu nwachibelaze na nwanụ mmekeneyi ọnwa na-etinu n'eze na mụ kenelia ka anyị bịa ndị ọnwa